ụmụ Igbo anyị abịakwala ọzọ dịka anyị si wee yie agba n'izu a n'ihe nkọwa anyị bụ maka ilu Igbo na otu o si wee metụta anyị na ndụ. N'izu gara aga ebidoro m nkọwa ilu Igbo n'ihe gbasara ọnwụ, mana aga m akọwazi ọfụma n'izu a gakwa n'ịkọwa nwa obere. Unu maara na otu m si wee gwa unu na nkọwa ihe ilu Igbo a nke eji wee kọwa nke tata nwekwara ike iji kọwa ihe nke ọzọ. Ya ka ndị Igbo ji asị n'ọkwanụ ilu bụ mmanụ Igbo ji eri okwu, nke gosiri na ebe na ị nwere ike iji mmanụ rie ọtụtụ ihe dị iche iche, otu a ka ị ga-ejikwa ilu Igbo wee kọwakwa ọtụtụ ihe dị iche iche na ndụ mmadụ. Aha m aka m bụkwa enyi unu nwoke na nwa unu, nwa ọwụwa anyanwụ Maazị Michael Ani. Na nke tata anyị ga-ekwu maka ọnwụ. Ọ na-abịa ekwuo maka ọnwụ, ọ kachasị ebe ụmụ nwaanyị nọ, obu amapụ ha. Ọ dịka a ga-asịzi na mmadụ ga-epu eru n'ụwa. Ọ na-abụ atatịkwa n'ụkwa atatị akị. Anyị ga-akọtụ maka ọnwụ ka anyị wee jiri nwaanyị na-emekwa n'omume. Chetakwa na ihe a bụ ilu Igbo si n'aka ndị nna nna anyị ha wee ruo anyị aka. Nke mbụ nke m ga-ekwu tata bụ nke na-asị na ọnwụ egbuo ka arụrụ aka. O nwere okwu ga-abụ ọ dapụta asị ọnwụ egbuo na ka arụrụ aka. Kedu ka o si metụta anyị na ndụ? O nwere ike ọ bụ na o nwere onye ị na-achọ ka ị ga-esi wee hụ n'oge dị anya, ọ kachasị oge enu a na-enweghị ekwentị. Ị na-achọ ka ị ga-esi hụ onye ahụ mana ị nweghị ohere, ọ bụkwa na ị ga-eji edemede wee kpọọ ya maka na ihe ị na-achọrọ ya dị mkpa. Ihe a ka ị ga na-atụle. O wee rụzie ofu ụbọchị onye ahụ wee si na-akụ aka n'ụlọ gị sị mmadụ ọ nọkwa ebe ahụ, ị nepụ anya ọ bụziri onye ahụ ị na-ene anya. Ihe ga-egosi ihe ilu okwu ga-enye gị obi ụtọ bụ isi na ọnwụ egbuo na ka arụrụ aka, nke na-egosi ha onye a na-achọ eri oge ka m ga-esi wee fụ, lekwa na ọ bịara na be m. Ọ nke na-agba anyị ume na Chukwu okike abịama nwere ike ịgbatara anyị ọsọ enyemaka oge anyị na-eleghị anya, oge ọ ga-adị ka a ga-asị na ihe esie n'ike n'ụwa a, efuzi na Chukwu ga-abịa bịa zaa gị oku ozugbo. Oge ahụ ọ zara gị oku, a na-eji n'okwu na-asị na ọnwụ egbuo ole ka arụrụ aka wee kọwaa anya wee gosikwa obi ụtọ anyị. Nya ihe ọbụla ị na-eme o nwenatara n'ofu ebe maọbụ ebe nke ọzọ nke o si wee metụta anyị na ndụ. Ọzọ anyị na-ekwu bụ na ọnwụ egbughị ji eji wee chụọ àjà na ọ ga-ekwu ome. Ya bụ ilu okwu na-akọwa na ị gaghị enenu mmadụ ọbụla, enene na onye ọbụla si na onweghị ihe ọ ga-emenwu. Ọ sọkwa ya bụrụ onye iberibe, maka na onweghị ihe karịa Chukwu okike abịama. Chineke anyị nwere ike imegheri ọnọdụ n'ụzọ abụ n'ụzọ. Ya bụ ihe ilu okwu a na-akọwa na ọnwụ egbughị ji eji wee chụọ àjà na ọ ga-ekwu ome bụ na ọnọdụ ọbụla mmadụ nọ, ọ bụ ha na onye ahụ dị ndụ, a ka nwere olileanya. Ejenesi na onweghịzi ihe onye abara n'uru. Na mmadụ abazi uru bụ oge onye ahụ nwụrụ, mana onye ahụ dị ha narị ndụ, enwere olileanya na ofu ụbọchị Chineke ga-eme ihe o ji wee bụrụ Chukwu n'isi ya. Ya na ji eji wee chụọ àjà nwere ike ikwu ome gosiri na onye ahụ ị chere ọ gaghị abụ mmadụ mechakwa ghọọ nnukwu mmadụ. O mechakwa bụrụ onye eji ama atụ n'obodo. O mechakwa bụrụ onye nwere ezigbo akọ na uche. Ifugo na ọnwụ egbughị ji eji wee chụọ àjà sịrị enenikwa na mmadụ ibe gị si na onweghị ihe uru ọ bara, maka na tata jọrọ ya njọ n'ihi na echi nwere ike ịma mma. Nke anyị ga-eji wee mezizie n'ụbọchị nke tata bụ ndị nwere akpịrị ogologo a na-asị ajụghị ajụ wee rie na-ebute ayaghị aya wee nwụọ. Ilu okwu a bụ ilu okwu ndị okenye maọbụ ndị nne na nna na-ejikere adụ ụmụaka ndụmọdụ na-asị nwata gbata ọsọ mmanya aka n'ihe na-agbasaghị ya maọbụ ihe na-abụghị nke ya, ị nwere ike ịdọdo ya na ntị si ya nwa a ajụghị ajụ wee rie na-ebute ayaghị aya wee nwụọ. Nke ọ na-adụ anyị ọdụ si anyị mara ka anyị si eme omume, amanyezi n'ọnụ otu masịrị gị n'ihe ọbụla na-agbasaghị gị. Wepụ anya n'ihe a sị na ọ bụghị nke gị.
maka na ọkwa ka afụtata mere na mgbọ tụrụ enwe n'isi. Jiri nwayọọ, ihe ọbụla e nyere gị ya zuoro gị, nwee afọ ojuju n'ihe ị nwere. Ọ bụghị ebe ọbụla ịfụrụ ịmanye ọnụ, ebe ọbụla ịfụrụ ịmanye aka, ikwuwe nke a jụrụ gị, kwuo nke a na-ajụghị. Marakwa na ajụghị ajụ wee rie na-ebute ayaghị aya nwụọ. A sị m na ị na-ahụ m n'ihe onyonyo a bụkwa na o nwere ndị na-akwado gị. Nwa kwadokwenye ka ndị ọzọ wee na-ahụkwa m. Kwadokwenye ka iwe nna m oge ọbụla m bịara n'izu. Ka anyị ga-esi mee nke a? Ọ bụ site n'ibisa aka na mgbịrịmgba. O nwere ebe esere mgbịrịmgba n'ihe onyonyo a YouTube a. Ị na-ene ihe onyonyo a, bisa aka na mgbịrịmgba ahụ. Ọ ga-eme ka onye ọzọ fụkwa ya. Ọ ga-eme ka oge ọbụla m bịara n'ikuku na ị ga-ama na m abịala. Ọzọkwa, ọ bụ na ịfụ mgbịrịmgba, o nwere ebe ndị bekee dekwere subscribe. Tinyekwa aka na subscribe ahụ. Itinye na nwe ihe ọ ga-efu gị, ọ gaghị efu gị ego ọbụla. Marakwa na ihe anyị na-eme bụ ka anyị were amamihe anyị nwetara n'aka nna anyị ha wee nyefee n'aka ụmụ anyị, wekwere na-eme ka ndụ na-atọ anyị ụtọ. Ekele m unu. Izu ọzọ ga-aka mma, maka na amaara m na nke taata dị mma. Chukwu oke kwado, anyị ga-adịkwa ndụ wee fụ ya. Ndewonu.